Tonu Chineke. Chineke anyị dị mma. Obi m, mmadụ dị m na nnukwu Ọhafịa. N'ihi Ọhafịa ahụ Igbo. Ọ bụ a na-asụtụkwa ibe ndị ọrụ ya soro anụ n'usi anya. Ụmụnna, ndewo. 1976 mgbe m bịa ofufe nsọ, ụlọ nsọ na n'ihi na anyị nọ ehi road na-arụ arụ ụlọ, anyị ji osisi ya na block nọrọ mee ofufe nsọ. Ha ka wụ nke mbụ since 1976 mụnwa ịbịata ebe a soro n'ofufe nsọ chi ụtụtụ tutu chi ji a. Kụọrọ Chineke aka, biko, Chineke aka. Ebe m rụsa ụmụnna m, ụmụnne m ndị natara ozi na m na-abịa, ha gwa nso n'ọkpọkpọ na-eche m eche. M na-asị ifeọma zuo onye ọbụla ugbu a na mgbe niile ebighị ebi. Ifeọma dị ha na-achọ, ifeọma dị ha na-emere ndị mmadụ, ifeọma dị ha na-enye olileanya ya, ma nwoke ma nwaanyị, ma onye ukwu ma onye nta, ma ndị nọ ịbọ ma ndị anọ ịbọ, ruo ya ndị chinọrịla alị mmanwụ. Biko, asị m nsọ ma hụ onye ọbụla aka ugbu a na mgbe niile ebighị ebi. Ise, ise. Ya gazie. Ọ gụọla ọfọ. Afọ nkwọ ya gazie.